I'm still coming with my own update and analysis on the court appearance Akwa Okuko na Ekehiti and then Onyeze Jesus may na court today. But only very important something in Cholkino to that video. That is irony of life. I don't know how this guy Akwa Okuko keep doing this. I don't know why he keeps getting. I don't know. He noticed really Nambaro Ebu Akwa Okuko na Ekehiti ha we appear na court. Na Akwa Okuko biazi bulo ugbo afọ Ekehiti withdrawn na etikpozi nke Onyeze Jesus withdrawn na etikpozi mwe ju ajụjụ wee sị ọ na we Ekehiti na eri nni kelafa ya Onyeze na eri nni osi na afọ ha na aba na afọ akwa. I don't know why this guy always choose to steal attention at every given time. On our attention, go and watch that video. Go and watch those pictures and those photos. That is my observation. He seems to be very happy. The face brightened. Ekehiti nkatogo. Sheta kumwiru. Hamu Ekehiti. Iyi nkatogo. Udene eliosu na nki paswa. Government ya humble. Government ya humble. I have a lot to say about the appearance of Akwa, Ekehiti, and Onyeze Jesus. Stay tuned. I am dropping that update. In fact, not even an update. I am dropping my analysis this evening. Stay tuned and watch it. Kiwe motive. Yeah, only if you draw your attention to. But in can notice the room na jene Akwa Okuko buzi ogbo afọ draw no Onyeze GP tank Onyeze na GP tank Ekehiti na etikpozi etikpo na etikpozi etikpo Ekehiti na atusi ọcha Ekehiti na atusi ọcha Onyeze Jesus na agbajizi oji. What am I giving this way na atọ like this? Onyeze Jesus onye inwe mma onye anyị ma na ọdụ prefer or na ọdụ ọcha. Ekehiti anyị ma compression ihe. Akwa Okuko bụ afọ ya ọhọ na onwe mana afọ ya ịghọtago. Then Ekehiti na Onyeze buru GP tank. Now n'oge ha mere appearance GP tank Onyeze na GP tank Ekehiti na-etikpozi etikpo Akwa Okuko na-eburukwazi GP tank. Then Onyeze Jesus na-agbajikwazi oji Ekehiti na-achakwazi ọcha. I don't understand the facility ebe edewere ha dị iche maka akwa nwa onye ọbado capable of getting away with everything. That guy that guy onifro ka olu dibia ha na-alụ ka nyanwa si wee kpacha nwa packaging na nke nwe ka o si wee ndị ọzọ na-achọ ka ha emulate ya wee na-awụjisi ọkpa wee na-awụjisi na-awụkpusi gota. Ife ahụ mpakala mmari ya anaghị ana maka obere ifu na mpakara ya ma ọzọ ya ana. Akwa Okuko wee sị kama ife ike ya eme ifere ma odogwu mana amaziwe ebe odogwu nọ nke a mere wee mee nke a wụrụ odogwu by surprise. Nke a wụrụ odogwu by surprise maka ọnwụ na-agwala odogwu na odogwu ya eke nkwụcha wee bịa. Mana nke a wụrụ odogwu by surprise. Odogwu chekwa nọ ka eje I'm coming back ka echigata. Odogwu je mpakala wee ma dị ọzọ. He has a way of getting away with everything. Look at how he is looking so. Yeah, there is nothing that has changed about Akwa Okuko apart from GP tank on Ebu. But look at Ekehiti. Look at Onyeze Jesus. Look at how they have changed. I'm na detention ebe dewele audition from ebe dewe ndị ọzọ. I'm na feeding a na-enye ha audition from feeding a na-enye ndị ọzọ. Because mmadụ nwere ike isi m na maka na ha na-anọ ofu ebe na nni ha na-eri na adọrọ ya n'afọ na ọha akwụgharị eji eme exercise. What of ndị nyakwanụ GP tank wee jee n'ime ebe a. Ọ suppose na GP tank ha akịta ya aghọgo tank Adangote
mana GP tank ha na-etikpọ Akwa Okuko na ifuko ka ntutu edo ọ na dozikwara isi ya edozi while Onyeze Jizọs galara m afọ ọnụ echie n'ebe niile galara m afọ ọnụ echigo ebe niile ọ nakpụ ha n'ime megharịa fasting 2 days pụta afọ ọnụ eju ebe niile ịghọtago nke a ugodu my observation na court appearance ha mere because abụrụ m ike obeta abịa mbụrụ ike otu onye chi mba abịa mbụrụ etiaba chi mba ịghọtago so my own analysis na-abịa because o nwere ife nchọ ka ntụnye ya azụ maka na esimolu wee bịa ịghọtago mana ife agụgodo ife notisiri na court ha jeru wait for my analysis ka anyị gwa something ma achọghị imetụgasị aka ka anya oghere oge ka ị wee fụ na ebe nwata na-ebe akwa atụ aka nne ya anọghị ya nna ya ya ana ife ahụ eme na nkịtị there is no smoke without fire ịghọtago hapụzie ndị na-eti mkpu very soon aka ka ya akpala ụfọdụ ndị nzeke udene ha wee kwuo onye chibelu ha ọzọ kịta ka efuru kiriari na nwata na-agba egwu surugede makwa na-egwu ndị mmụọ kama na ọma ndị na-etiri egwu ahụ ọ na-agba ịghọtago ọma ndị na-etiri egwu ahụ a na-agba maka ụdị obi ndị a na-aka na ha na-ekwu okwu ya egosighị na ndị a ji nkwa jide nkwa kirikokwo mana ọ bụrụ okay udodi let us see let's watch out for my analysis on this issue. For now, I've just given you my honest observation about their beautiful court appearance na court. Thank you for watching. Please do well to subscribe on this channel, share this video, like, comment, drop your thoughts on the comment section, subscribe and like. Thank you for watching. God bless you.